Ọlanaeze, ilu agwụ otigbu ndị ilo ka anyị nọ. Unu n'anya unu afụ na m ọwa na-agwọ n'ele udene bịara ka o soro were oke ya. Udele bịara ka o soro were oke ya. Ọ ghara agwọ n'ele ifuru o were bego oke ya. A nara na-alụsị ọrụ ọtụọ ka ọ bịa were oke ya. Nọ n'ilu agwụ otigbu ndị ilo ka anyị nọ. Agwụ otigbu ndị ilo. Agwụ butere ego na eke, agwụ butere ego na orie, agwụ butere ego na afọ, agwụ butere ego na nkwọ. Lee na udene ka ọ na-ewere oke ya. Ka udene na-ewere oke ya. Udo dịrị unu. Ọ mụ ọzọ nwa Chinemelụ, oke nwa amụrụ mmiri n'eze anwụ na-eke. Maka onye chọrọ inweta m, fon nọmba m 090 26 11 40 17. Ka mkpọkwu ya ọzọ 090 26 11 40 17. Ọzọ nwa Chinemelụ nke mbụ n'ọgbụ ọmụ. Ọ n'ilu agwụ otigbu ndị ilo ka anọ. Ọ agwụ otigbu ndị ilo wiva. Agwụ otigbu ndị ilo, agwụ na-eme ife ọma. Na ya udene ka ọ bịara bịa were oke. Anyị arụsịgo ọrụ udene bịa were oke ya. Metụ ya ka ụnụ fụ ya. Ọ udene ya. Ụnụ n'anya ụnụ afụ ya, ọ bịa were oke ya. Udo dịrị ụnụ. Udo dịrị nwoke, udo dịrị nwaanyị. A gaziela anyị. Aka m bụkwa ọzọ nwa Chinemelụ n'ọgbụ. Fon nọmba m 090 26 11 40 17. 090 26 11 40 17. Udo dịrị unu. A na-agwọ n'ele. Ya gazie m.